Gọvanọ ndị Enugu steeti akpọpụtagokwanụ ndị ọrụ nche ọfụ o wee bụ na ndị unu na-afụ ebe a ka eme ka ndị mmadụ mata na afafa abụ forest guard na ebe fa ya ada anọbụ n'ime ọfịa wee na-eche nche na-achụ ndị oshi na-achụ ndị ama na-achụ ndị na-atọrị mmadụ na ndị unu na-afụ ebe a na-ada afụkwa ihufe anya na ntu afa si wee kechi ihufa bụkwa ntu akafa ya esi wee na-arụ ọrụ ụtụtụ ehihie na abalị na ihe amadị ndị na-enweri ike ọ bụrụ ndị agbata obi ọ bụrụ nwanne gị ọ bụrụ onye ụmụnna gị ọ bụrụ onye gị na ya na-erikọ na-aṅụkọ kama na ọ pụta ọrụ wee kechie ihu ya ntu a na ihe amazikwa n'ọnyanwa na ife a na-akọwa kịta abụ na aka na-achị Enugu steeti bụkwanụ Dr. Peter Mba na ọkpọpụtago ndị ọrụ nchekwaba anụnwụrụ na-afụ ebe a wee sị ka fa chekwaba obodo fa ma chekwaba ndụ fa ma chekwabakwa na akụ na ụba fa na ndị unu fụrụ kịta ebupụtakwa ọrụ fa moto dị iche iche wee na-akọwa na ndị unu fụrụ kịta na-esirife esi una ma ntu esi wee kpọpụta ndị bakasi mgbe ahụ na Anambra steeti mgbe gọvanọ Mbadinuju chịrị Anambra steeti n'ụdị ọrụ ahụ ndị bakasi rụrụ bụ ife ndị forest guard unu fụrụ ebe a ya daalụ ewee bụ na-ebinyerefa ụtụtụ akụrụngwa ọrụ ejikwa na arụ ya bụ ọrụ ma egbe ma mma ma moto onwekwo nke ebighọfa ụfọdụ si na-esikwa n'ife esi na-esirifa n'ite nya na-ebinyerefe oke ite wee kwadofe ọfụma ka fa wee jekwa n'ụlọ anya bụ ọrụ ama akwụkwọ m n'okwu ife mfu n'ihu akwụkwọ ka m na-akọrọ unu na ndị unu na-afụ ebe a ka a na-akọwa na salari fa ego gọọmenti ya da akwụfa 80,000 naira ka a ya da akwụ ndị unu fụrụ ebe a ka fa wee jisikwa n'ike na ya bụ ọrụ wee gbadokwa n'anya wee lụkwa n'ife akpọpụtara fa ka fa lụa mgbe m fụrụ ife a n'ihu akwụkwọ ka ụfọdụ ndị mmadụ nọkwana wee na-etofa wee na-etokwa onye nke a na-akpọ INEC chairman wee na-asị na ọ bụkwanụ the best na ndị ya na ya na-alụkọkwa n'ọrụ na o mere ọfụma wee gbakwanụ mbọ ka afọ na-akpọpụtalụ nda ka fa baa n'ime ọfịa jee chụbakwanụ ndị na-achụfa ma jidekwanụ ndị na-achụ ndị Enugu steeti befa ebe ụfọdụ nọ na kọmentị wee na-agwafa na fa chọkwa ịlụ ọrụ anụnwa ka ọ lasịkwa anụ na fa gwukwo n'ojolo na fa fụkwo nke bụ eziokwu na fa kwuo fa ebokwo na mmadụ ebubo and onye ọbụla fa jide n'ime ọfịa fadụkwanụ chọọ na onye ochi maọbụ onye na-atọrọ mmadụ na si ma eyi ife emere ibie na ọ bụ okwu ejide ndị Igbo eje nnyefe ntaramahụhụ ejidezie ndị Fulani ahapụfa maọbụ eruo na nke ndị uwe ojii kpọnye ndị uwe ojii bifo ịmara ife na-eme ndị uwe ojii akpọgharịa azụ ụlọ ụgbapụkwa gbawakwa n'ime ọfịa je na-emekwa ife ọ na-eme na ọ bụrụ na fa chọrọ ka obodo dị mma ma lụkwa n'ọrụ anụnwa ka ndị mmadụ fụkwa n'ife ọrụ fa na-arụ na onye ọbụla ejidere ịbụ onye Hausa ịbụ onye Yoruba ịbụ onye Igbo na amara isi akpụrụ agụbatị na sekpụkwa ya ndị ahụ na si alụkwọ n'ọrụ na onye abụ onye ama na onye abụ onye ewee hapụfa ebe ụfọdụ nọ na kọmentị na-agwafa na fa alụkwọ n'ụdị nke ndị Anambra steeti na-alụ ọgbakwa m okọrọgwụ ife m fụrụ ka m na-agụrụ unu na ndị nke ahụ na fa abụzikwa odigbo ka nna fa ukwu n'ebe ndị uwe ojii nọ na ndị nke ahụ na ndị uwe ojii Anambra steeti enwezikwa ọnụ okwu n'ebe fa nọ na ndị abụzikwa omere ka o kwuru na fa na-emezikwa ife sọrọfa na mgbe gọvanọ wepụtara fa n'ọrụ nọ ntu anụnwa gọvanọ Peter Mba sikwa wee sị na fa ya da nọ n'ime ọfịa na-achụ ndị ntọrị mmadụ na-efe anụnwa ka gọvanọ Anambra steeti kwukwara mgbe a nọ ndị ya eje chụ ndị ntọrị n'ime ọfịa ndị ya ejide ndị ntọrị mana sinsi eji wee webata fa n'ọrụ na amakwa ugboro na-afụgoro fa n'ime ọfịa na ndị ntọrị mmadụ nwa jikwa n'ime ọfịa na-atọrọ okeke na-atọrọ oke afọ na afụnubekwa fa n'ime ọfịa nwanne ebe fa na-achụgharị ndị mmadụ kama ya ifefa n'ilo na chekin pọintị niile dị n'ilo na-agbata obi fa na fa na-anazikwa ego karịa ndị polisi fa nọkwa ebe ahụ wee na-ekwu mgbe ndị forest guard na ọ bụrụkwa niile esi oke ite na na-agwa ịchaka mmụọ na-agwa ịbụba na-agwọ ụdị ọgwụ dị iche iche na gusikwa n'Enugu steeti ka ị pụọrọ fa ọ bụrụkwanụ n'iso na ndị na-ezu ochi n'iso na ndị na-atọrọ mmadụ na gusikwa n'Enugu steeti ka ị pụọrọ fa na nyaba ebe anyị abatazikwa ụnụ na fa ndị mmadụ nọzi na kọmentị wee na-agwa fa na fa lụkwa ka fa si wee kwu na fa esikwana n'igote ogiri wee banyekwanụ n'ime ọfịa na bifo ịmara ife na-eme kịta fa alụwa ka nke ndị a nnada akpa afafa afa hapụ ime ọfịa ebe agwa afa nọrọ eje na-akụrụ ndị mmadụ aka n'ụzọ na-akpụkọrọ fa jee na chọpụ ndị mmadụ na-akpụkọrọ fa onye ejidere n'ụzọ asị ya na ọkpara isi dada na ọkpara isi Hausa na ọgbara ya penti yelo na ọgbara ya nke buru ma nke green akpụrụ ya onye ejide asị ya na ọdụ ka onye na-apị ife ọpịpị akpụrụ ya na fa alụkwọ n'ụdị ahụ na fa jekwa n'ime ọfịa ebe ahụ rụfe ọrụ ka fa jekwọrụ ife eji wee họfe ọrụ n'ọkwa nke m nụrụ sị ka m wetara unu na ife a na-agụkwara unu bụkwa na kọmentị ka m fụrụ ya lejedrio anọkwa m ebe ọ nọ wee mee ọkwa ife mfu n'ihu akwụkwọ ka m wetara unu ka unu ghara ịsịkwa na m otiri nsịchakwa werụkwa nke iyi ewerudo mma iwere eme ife nke anyị ifụkwanụ na ọ dịghọ mma werụkwa ya ghee na ajọ ọfịa
unu etokwanụ gọvanọ na-achị Anambra steeti toofa ka fa si wee wepụta ndị ọrụ nchekwaba ka ama na obodo anyị adị mma n'ọkwanụ ka ọ dị mma ka a na-ekwu na ọ bụghị ka ọ dị njọ. Ndị a na-emekwa n'ife obodo ji adụ njọ a na-ayafa n'obodo na ike agwụbeghị unu zuzienu na ikenụ zuo na ike. Unu chọọ ịlụ ife unu nara ịtọ mmadụ jeenụ na ugwu Awụsa jeenụ n'be ndị Fulani na-abịa atọrụkwa unu anọrụkwa be unu na-atọrụkwa onwe unu. Ndị Fulani bịakwa fa atọrụkwa unu. Okike jeenụ kee na mba kedebe na ya na anaba unu. Ekenekwanụ m unu.